So no ya ka iji wee sị ka anyị wee bata ka anyị wee mee emume a ma ọ bụ ihe dịkwa egwu mgbe ochie ka anyị wee kọlụọ ihe ndị nna anyị ha na nna anyị ha mere ka ọ wee dịkwa fresh so wee na-asị na ife iyi a bụ special mgbe ochie.
ejigo ya bụ ndị be anyị a na-atụ anya na arọ 2012 ụzọ iyi nke a ga-eme ga-akarị nke anụwa taa ya bụ biko kwado arọ 2012 ka anyị bidokwa ụzọ iyi ọzọ ndị ume ojii ekene m unu maka unu tiri mmọnwụ ndị Anambra steeti na ị na-anaka uru kwetu ndị ume ojii si eme ife usoro mebie Emeka nọlụ Enugu onye zụrụ agụ n'ụzọ jemela agụ enyi ọkwa ebube agụ na-eche agụ ebube agụ na-eche agụ na-eche agụ na-eche agụ ebube agụ na-eche agụ nwa ihe a na-egbe agụ ebube agụ na-eche agụ ebube agụ na-eche agụ onye zụrụ agụ n'ụzọ jemela agụ enyi ọkwa ebube agụ na-eche agụ onye zụrụ agụ n'ụzọ jemela agụ enyi ọkwa ebube ndị be anyị eji m n'aka na ihe unu hụrụ dị unu mma n'ahụ n'izu ụka ọzọ n'oge awa dị otu a ụbọchị Mọnde na-abịanụ obodo a ga-eje bụ obodo a na-akpọ Eke dị n'okpuru ọchịchị lokal gọọmenti Udi n'Enugu steeti o nwere emume ha na-eme a na-akpọ Abịanshi ya bụ izu ụka na-abịanụ biko nụ lee n'anya ka unu hụ etu ndị Eke si eme Abịanshi a ga-ewetakwara unu mgba dị iche iche na-asị unu ndị be anyị biko unu dewonu ebube agụ na-eche agụ na-eche agụ na-eche agụ ebube agụ na-eche agụ